Igbo mụrụ m, ana m ekene unu ụmụnne m ndị Igbo gbaa gburugburu na mba ụwa niile. Ọ dịgokwa ka ọ na-adị, ọ na-abịa esibe eghe anọrọ anaghị ana. Nsị kọsị na ọ bụrụ na esibi ya n'ọkụ na nkụ dị n'elu ụwa ya agwụ, mana anya ya adịrịrị ndụ. Ndị ọba anyị na ha wee na-ekwukwazị kama mmiri ahụ esiri n'ọkụ ya asụ, kama nkụ dị n'ọhịa agwụ. Ụmụnne m geenụ ntị, e nwere ihe nchọpụta na ọtụtụ ndị kpọrọ m, nwekwa ihe nchetara na-eme n'etiti ndị ofe mmanụ na ndị ugwu n'ebe anyị nwa nọ. Maka ife a na-eme bụ adị ịbụọ enwudo ofu onye n'ala. Ọ ife a na-eme anyị bụ ndị Igbo n'obodo a. Unu gee ntị, agbanyeghị mbọ nwanne anyị nwoke na-agba ka o nweta mpụtara ụlọ ikpe maka akwụkwọ atụ. Gee ntị ọfụma, ma ọ bụ na ị bụ onye Igbo, ọ bụghị na isoro na ndị osu imi. Ọkwụnụfụrụ ndị ofe mmanụ enwere ihe onyonyo ndị mmegasị wee gụọrọ unu site n'aka ndị nna nna ha wee ruo n'aka anyị nwa, ma EndSARS emere ma elekshọn ekwu na Labour throughout. Ife niile ịfụrụ Sabo bachara na ya, ndị ofe mmanụ mechaa Sabo na ya. Unu gee ntị, unu mana ife niile a na-ezo ezo na-asọrọ ọgụ na ndị ofe mmanụ ma maka ya. Ma ọ nwegoro onye ọzọ Chineke ya ajụ ajụjụ. Ọkwa ịfụrụ Adeboye, nwoke a nwere ajụjụ ọ ya azara Chukwu. Maka oge ha na-eru ma na onye isi a na-anwụgo, o so wee jee London wee bata, ewetara anyị stii foto edewecha banana pineapple. Ọ ma ife niile na-aga n'obodo a, maka na onye na-alụrụ ya ọrụ bụ onye nke abụọ n'obodo a, ọ bụrụ Yemi Osibanjo. Ọ ma ife niile na-aganụ, unu afụ n'ebe o kwuru okwu, ma ọ bụrụgodo akwụkwọ atụ. Ife nji ekwu okwu a bụ ebe ha ma ife nzorumo dị na isi obodo a, e wee mekwazie nwanne ha onye isi ala anya fụrụ dilu nwere shia. Onye batara na ya fụcha ọkpa egwu ha ebe ha na-adụere anyị ukwu. Nye ka mmegide a ji wee na-akawanye njọ. Ha ma ihe dị ebe ahụ, ọ bụrụ na echukwara ọha n'agbanyeghị na onye etinyere dịka nwanne ha, onye zutere ọchịchị nye n'aka na ọnọdụ ka ofu nke ume ka ọ fọrọ ya, mana meji aka wee tọgbunye ya. Mana e mere ya ka e wee tie ha aka n'obi, maka na ha so wee mara ife nzo dị ebe ahụ. Unu chee ife anyị na-ekwu eche. Ife nna agwa ndị be anyị bụ otu ọsọ ọnya dịrị uche gị dị na akụnụba gị. Maka enwetara m ọgbụgba ama, ọ na inwe moto ịnọ, ọ bụrụ ịtọ ibunata ịka jide ofu. Ọ na ịgba ana arụzi n'ụlọ, ọ bụrụ na ị ka na-achọ ịgba agbazina, ị ka ya abịa fụchaa ebe a na-agba na enwecha na ndị gosichaa ma ebe ha na-alụ esteti macha mma, ma nke Seaman ma ndị otu ya enwechara. Ụnụ ya fụkwa ife onyonyo a ka ọ na-aga, eso wee mara maka ya. Aka m dịkwunu ya ka ndị be anyị nata ka akụ wee ruo ụlọ ka okwu ebe o si. Ọ bụ na inwe moto ịnọ bunata ịtọ, ekwugo m ya, agba n'ọsọ abịola ka a ghara agba n'ọsọ Tinubu. Otu ọsọ ọnya dịrị. E nwere ọgbụgba ama enweta na uche ndị a dịkwa na nnukwu afịa dịgasị na obodo ndị ofe mmanụ, ife dịka Trade Fair Market na ọtụtụ ebe ndị ọzọ. Maka ife a na-eme anyị bụ a na-eti nwata n'iru nne ya, onwe ife oyi emenya mee. Eji maazị onye ndu eji ekwuosi rapụ ya, ha gbaa ume, o nwere ife mmadụ ya eme. Anyị nyụọ anwụ agba anyị, ọ ife bụ uche ha. Ejikwasị n'eti ike ekwere mmadụ ha kwuo na ha enwere pawa itinye ọnụ n'okwu ahụ, na-agbanyeghị na ife ome taa ka ọ na-arịa. Ejikwa onye ndu ndị Igbo na Lagos. Unu gbakọzie, unu amarụ ekwesịrị ijide ya maka ife ahụ o kwuru. A na-etretinụkwa nwanne anyị nwoke Mr. Peter Obi ka ọ rapụ obodo a. Ife dị na-abụ mkparị na nneda anya ahụ n'ebe ndị Igbo nọ, maka na ama m na nke Dati kwuru, onye na-esota nwanne anyị nwoke na Labour Party, na aka rapụrụ ya. Nke MC Oluomo kwuru aka rapụrụ ya. Mana ebe ọ na-esi wee kwugharị okwu, anwụrụ anyị n'ime nga. Ebe anyị si kwugharị okwu, anwụrụ anyị n'ime nga. Anyị dịzie ka ụmụazị enwe nne enwe nna. Ọtụtụ ụmụnne anyị akpọgo m na ụlọ nga dị na mba ụwa niile, ma ndị Asia, ndị kpọrọ from prison dị na Dubai, ndị kpọrọ from cell dị na India. Enwere ofu city enwere more than 200 cells. Ebe ndị be anyị nọ, ndị Ethiopia na-agba akpọpụ m. Ụmụnne anyị na-ata n'afọ, ma ndị nọ China, na mba ụwa niile ebe ndị Igbo na-agbakọ ọkpaka. Ada m ekwuzi ụmụ nwaanyị anyị ma ndị na-agba akwụna kpọrọ from Ghana, nke m gwara ya nata ka a mara ife anyị emeri ya. Ọ sị m na o nweta ezigbo ọrụ wee rapụ akwụna, na onye ka o ji akwụrụ ụmụnne ụgwọ akwụkwọ. Ụmụ nwaanyị Igbo eji eje mba. Ụmụ nwaanyị Igbo ịma na ọnụ ahịa ha dị oke ọnụ.
ka ewetusiri n'iri nsị, ịṅụ mamịrị, ịgba akwụna, na-edine mba dị iche iche. Ọbara ha na-agwazi ọgwa. A na-ekwu na ụfọdụ abụrụ ndị Igbo ya da aghọta ya, ọ na-akawanye njọ. Ife nji wee na-ekwu na okwu ụmụnne m bụ na ọ dị m mwute, mana ajụjụ bụzi na mkpu niile anyị na-eti na mkpesa niile anyị na-ekpesa, kedu olileanya anyị? Ntụkwasị obi anyị dị ebe Chineke nọ, kedu mba anyị na-agba dị ka mmadụ? Enwere ife anyị na-afụ n'ụzọ anyị ka na-aga? Na ngwụcha ụzọ a, enwere light at the end of the tunnel? Kedu onye kwụ na-agbata Chukwu na mmadụ? Who is standing in the gap? Kedu ebe ndị legal team anyị nọ? Kedu ife na-emenụ? Barrister Ejiofor, Barrister Ejimakor, Barrister Emeka na ọtụtụ ndị ọzọ, kedu ife na-emenụ? Kedu ife ya abụọ na ife anyị na-atụ anya ihe mere nọ ife dị otu a ka anyị eme? Kedu ka anyị esi wee bịanụ dị n'ukwu ukwu azịza? Ka ebe ndị ọchịchị nọ n'ala Igbo nọgasị, traditional rulers, ndị eze na ndị igwe, ife ndị eti mgbu a na-akpọ oku abụ na achọrọ m inweta ụsa, maka anyị nọzi ebe ụzọ gbara 3 na 4, ọ ndị okenye ya agwa anyị nekwa ebe anyị esi. Ọ mgbe eji ama okenye, a sị na ọ bụrụ na nwata na-eso okenye ata ha n'ụkpọrọ nke ọta ose ọjị. Igwe Kenneth Orizu, Igwe Nnewi, Obi of Ọnịcha, Igwe Mba Ukwu, Igwe Amosu, Igwe Ọnọ na Nkume, Eze Katakpin, Ọkwa Dike na Igbo Ukwu, Dr. Chukwuemeka Ezeife, Prọfesọ Emeka Anyaọkụ, Dr. Ngozi Okonjo-Iweala. Unu so na ndị a na-ege ntị, a na-enejere anya. Kedu ife na-emenụ? Ebee ka unu nọ? Ihe niile emerụ tupu atụ akwụkwọ, mgbe a na-atụ akwụkwọ na ka atụchara akwụkwọ, ọkwa mmadụ ka emere ya? Ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata? Eziokwu na onye na-anụ nwaanyị ọgbanje adịghị ewe iwe ọsịsọ, mana anyị eji n'uche wee zụọ ahịa, maka na ebili mmiri ekwesịrị iri azụ. Ikuku bugharịrị ọdụ igwu kwesịrị ibuchi ya ebe o si wee buru ya. Ọkwa ịhụrụ onye nna ya na-esu atịba, agụ ekwesịrị ịtagbu ya. Ihe ndị akọwa nkọwa niile a bụ ka ọ gba ofekegharị, maka na ndị ofeke ka anyị na-arịa n'ala Igbo, na anyị na-aba n'ohu na nke ikpeazụ a, ọ maka ndị ofeke, na a na-esu anyị imi, ọ maka ndị ofeke, na a na-emesabụ eme ife ndị ọzọ, ọ maka ndị ofeke. Ndị ohu na-atọ ụtọ. Ajụjụ wee bụrụ, otu ọ dị n'izizi wee ruo taa ka ọ ya dịrị wee gawa. Kedu ihe anyị na-ezube? Ọ bụ na nke a na-atụ anya ya emerọ, kedu ihe ọzọ jeka imenụ? Maka ndị ọ bụ anyị na ha na-akpakwa nkata kwuru nkata, ha na-eme nna ha na-eme ibe ya. Ọ bụrụzi sọsọ ahụ ka ndị Igbo na-ata n'obodo a, anyị na-agbazi okpofu na-agba mmee. Ọ dị m mwute. Enwere mmọnwụ a na-akpọ Ọkangichida, onye ọ na-achọrọ igba egwu mmọnwụ a, ọ bụrụ ha na ibidoro ọkpa egwu ya ka ị na-awụ yara, ịma nweta ọkpa egwu ya. Ọkangichida, ịchọọ igba egwu mmọnwụ a, ihe ebido ya ka ị na-awụ yara tupu ị nweta ọkpa egwu ya. Anyị ajụgo anya oyi rie nne na nke ikpeazụ a. Ọ dịkwazie ka anyị asị na ndị ọha na eze bụzi social club, na ebe ọ ka ewute m, maka ọ bụrụ na ha dịpụrụ onwe ha n'aka ndị ugwu adịrị ya, ihe dị iche ya adị. Ana m atụ alo wee si o, ekwesịrị inwe Igbo Union, ndị otu kwudosiri ike, chọọ ndị kwesịrị ntụkwasị obi, ndị ga na-eji ego otu a wee na-arụ ọrụ dị n'ala Igbo. Enwere ọtụtụ ụmụnna anyị nọ na nga, enwere ọnụ na-ekwuru ha, enwere ndị na-eji ajụ ajụjụ ha nọzie ka ndị enwe nne enwe nna. Enwere ọtụtụ ọrụ na-aga n'ala Igbo, ife sọrọ gọvanọ ọbụla ka ọ na-arụ, ife sọrọ onye ka ọ na-eme, ọ bụrụ otu a ka o kwesịrị ịdị. Ekwesịrị ka enwee goal, ekwesịrị ka enwee ife nlereanya, ekwesịrị ka enwee ife anyị na-achụ, ka ọ bụrụ na ofu post ka a na-agbanye goal. Ekwuo na anyị enwe kidney hospital, anụchakwuo na bụ nke ndị senators from the right source, ka esi wee zodo ego ekwesịrị iji wee rụcha kidney hospital n'obodo a. Anụgo m akụkọ na-atụ ụzọ, ntị m na-agbọ wuruwuru, ntị m na-azọ wuruwuru. Otu m na-ekwu okwu ya bụ otu ya kwudosi ike. Otu a kwesịrị ịsị na roadblock niile dị n'ala Igbo na-ama nwezi ya, maka ndị ọkaikpe ya nọ n'otu a. Na-ekwesịrị iro niile dị n'ala Igbo, gọvanọ ya dị answerable n'ebe otu a nọ. Otu a ya agba mbọ wee fụ na ndị ntorobịa ya, ụmụ okorobịa na agbọghọbịa anyị na ha nwegasịrị ọrụ, na ya enwe industrial estate n'ebe a ka anyị adarụ industries. Amara ka anyị esi wee gba mbọ ka mmazi ebe onwe onye ya sị ndị Igbo emepe na be ha. Nene ndị ọchịchị anyị ọrụ adịrọ, ụmụazị jezie n'ọnwa nkịtị ṅụwa mkpụrụ mmiri, maka aka nọ nkịtị ka ekwensu na-achọla ọrụ. Ejezie egote egbe bunye ndị vigilante a na-agbagbusi ha. Ekwuru m na ife ọjọọ ha na-eme dị mma, mana ọrụ ọ dịkwa. Ego anyị eji were industries ka eji wee na-eme akwa ya personal property na abroad. Ifechukwu ya ekpe n'ikpe erika ahụ. Ụzọ ihe na-abụ cheru ndị Igbo n'iru gbara ọkpụrụkpụ. Nke mbụ bụ economic cum political emancipation, nnwere onwe nke economy ya na nke politics.
mana nke ekọnọmi dị anyị n'aka. Onye ka eji asị na kuru ụlọ ndị be anyị bịa mebi invest n'ala Igbo. Ekọnọmi dị anyị n'aka, economic freedom. Mana nke politikal bụ nke ndị Britain na ndị obodo a ji anyị n'ala. Ụfọdụ ụmụnna anyị so wee pụta nke ahụ, ndị osu imi. Mana ka anyị napụtagodo onwe anyị na nke ekọnọmi. Onye ndị emi nene ndị ọba efu na ndị ọchịchị ha ka na-ege ha ntị. Mana nke be anyị ebe a bụ onwere ife a na-akọ nwere isi, onwere onye a na-aza ajụjụ, onwere onye gọvanọ nke rụọ flyover ekwugharịa ọsị na ife ọchọ ka ọ lụ. Ego ọha nye ego jide isi ọ na-ekwu okwu. Otu m na-ekwu okwu ya bụ otu ya bụ akwụdo. Onye ọbụla nwara anwa kpọpụ onye Igbo si na ọ na-eme trafikin, human trafikin, eje nwụrụ onye trafik ahụ nwụnata ebe a, taa ya afụfụ. Kpọnata ụmụ nwaanyị anyị niile na-agba akwụna na mba ụwa dị iche iche. Ekwesịrị inwe Igbo Union ya ada alụ ụdị ọrụ a. Ụmụnne anyị nọ na mba ụwa nọ ịcha na ya enwe representatives. Onwe ndị nọ na nga na Etiopia, nwe ndị nọ n'obodo dị iche iche, ife a na-echebe onye ya bịakwuoru ha ọnụ ha. Ofu onye uwe ojii gwara m na ọ na-abụ ha nwude mmadụ. Ife ha ji ama ụdị mmadụ ọ bụ ndị bịara okwu ya. Na-enwe ha na ndị ọdịka mmadụ bịara okwu ya, ama na onye ahụ bụ ezigbo mmadụ kama na okwu ka ọ zọfiere, kama na ụzọ ka o furu. Mana nke ụmụnne anyị nọcha onwere onye na-ajụ ese. Ọ dị mwute, ọ na-agbawa obi. Biko ana m ayọ, ọ bụrụ na anyị enwe disi Igbo Union, ebe ọ bụ na ndị nwe obodo asị na ha achọghịzị iji ntị wee nụ Biafra, ọ dịgo dead and buried, nsogbu adịrọ. Mana nwere onwe ndị Igbo adịbọ dead and buried. Afọ ha na-esenụ anyị akpọdobe. Nwere onwe anyị enwee ike ịkpọ ya afọ ọbụla anyị wee ike ịkpọ ya. Mana ọ bụrụ ma nke a politikali ka anyị kwetanụ, ka anyị ghara azọwa n'afọ ịzọba afa. Ọ bụrụ na ị hapụrụ object na-apọshu shadow, amụnwa ama akpọkwụzi afọ ahụ. Mana aka m na-ekwu okwu nwere onwe ndị Igbo, maka jiri afụfụ anyị isi. Afụfụ abụghị uru ụmụnne m. Anyị ataghị ya ka ọ dị na mma. Anyị na-arụ ka enyi, anyị na-eri ka anwụnta. Otu a m na-ayọ ka ebidonụ bụ otu ya ajụ ajụjụ. Ndị local gọọmenti, ndị senators, ndị house of rep, ha ya dị answerable n'otu a. Ụdị ego ndị a na-eri, Chineke meelụ mmadụ ebere. Negodu ka anyị Igbo dị. Ma ndị nogo na federal post 20-something years. 20-something years. A na-agụsị property ha nwere odoga ya na ego ndị Igbo, onwere onye ya ajụ ha ajụjụ. Enwere onye ya federal gọọmenti ma EFCC ife ya nata nwanne anyị nwoke ike kwere mmadụ n'ọkwa ego anyị. Maka 40-something property a na-ekwu anata ya, ọ ka bụ nke etresi n'afa ya, ego ndị Igbo. Enwere ya arụwa federal road dị n'ala Igbo a, sọsọ na constituency onye aha si. Echọrọ m na ọ ya dị one ọ dị. Enyi mere enyi ya, ife mmadụ m na obi na-eme ụmụnne ya. Otu ọ dị onye ukwu ka ọ dị onye nta. Maka ọ nkịta richara nsị bụrụ n'ọnụ ka ama na-eri nsị, mana ọtụtụ nkịta na-eri nsị. Biko ana m atụ alo, ọ bụ na anyị enwe otu dị otu a, ka enwe na ebe anyị nọkọrọ ọnụ, maka adịghị okwu ukwu azịza ka o ji abụ onye kwugharị agba ọya oji mechie ọnụ. Onye nke kwuru okwu anwụrụ ya tii na nga. Ndị etiri na nga enwerozie na-ekwute okwu ha. Ekwesịrị enwe ife ndị Igbo chọrọ, otu a ya asị na anyị chọrọ ife dị otu a n'ala Igbo. Ọ bụ n'Imo, ọ bụ n'Abịa, ọ bụ n'Enugu, ọ bụ n'Ebonyi. Anyị chọrọ ife dị otu a n'ala Igbo. Gọvanọ nke rituo, nke pụrụ apụ rụọ ya ọkara, nke na-abata ọfụ arụ tọpụ ya. Maka ọ bụrụ na ọ sị rapụ ndị gọvanọ ka ha lụba ife sọ ha nọ, o jiri aka o wepụta ajenda. Ndị omerụ, ndị omerọ, onye ọzọ batakwa o wetakwa ajenda ya, enwe abandon project. Ọ bụrụ ka esi achị ọchịchị. Ekwugo m ya ọtụtụ oge na ekwesịrị na ọtụtụ ndị a na-achị ọchịchị ji anya amụ ọchịchị. Ekwesịrị ka enwee continuity. Maka ọ bụrụ ife ha chọrọ ka ha na-arụrụ anyị, nọọ ife anyị nwa chọọ. Onye chọọ ịchị ọchịchị otu a ka ọ ya bịakwute, otu agwụ ya na-ekwe ife ndị Igbo chọrọ. Oti ya na agenda, ọ bụrụ ọrụ ha dee ife sọrọ ha nụ. Wee na-enye anyị balloon promises, na ka ndị Igbo dị. Onye kwuo okwu akpa nkata suo ya imi, mmadụ na-ekunu ya egbu. Biko na ife ndị ayọ maka Igbo Union a bụ ife ya bụ eme ka anyị rapụrụ nke a na-ewepụtara anyị, na-ahọpụtara anyị onye isi. Enwere ọha na eze youth, enwere nke ndị okenye. Kedu ife na-emenụ? Onye na-ajụ ese? Ụmụnne anyị na-anwụ anwụ, ndị na-efu efu, onye na-ajụ ese ha? Ndị eji na nga ekpechagoro ikpe, ndị asa ajọ mpụrụ bel, ọgụ ekpecha n'ikpe ndị aka ha dọcha, kedu onye na-ekwu okwu?
mpụtara akwa atụrụ maka nwanne anyị nwoke mmadụ onye na-etiri ya ọnụ. Anyị ama adịrịkwa otu agaba ahụ. Anyị etikọ n'obi ọnụ, tikọ onu ọnụ, anyị na-ekwu ọ bụrụ ofu okwu ka anyị ncha na-ekwu, ọ bụrụ ofu ife ka anyị ncha na-achọ. Maka anyị so na-amebe amarụ na ndị Igbo anọkọ n'ọnụ. Anyị ataghị afụ ka anyị abịakọ ọnụ. Enwe mkpụrụ mmadụ one ma one si na ha ya adịela ụmụnne ha, anyị amara one ha dị. Mana abịa gbaa ka ụkpaka, ndị n'obodo oyibo a na-eti ha chọrọ ịbata 5-10 years, ụfọdụ abatabịara. Ụfọdụ ụmụnne anyị na-arụ amị, ndị na-arụ polisi, ndị na-arụ na ife gbasara nche n'obodo a na-akwa akwa arịrị na-akpọ m n'ekwentị. Agwa m ndị ha jicha 5-10 years wee gaa n'ọrụ ha na-alụ gafegoro ha n'ọkwa. Aṅụrị ha na-enwe mgbe ha na-akpọ m maka ife gbasara akwụkwọ a na-achọ ịtụnụ, unu na-ezi ifepụta anya. Eso m wee kwuo na atụcha akwụkwọ ọ bụla na ọ pụtara, anyị ebidokwa kwuo ife anyị na-ekwu, ọ nke m ka m na-ekwu ife a ka ụwa na-anụ onu m. Ọ bụrụ na o mechaa m pụtara ụlọ ikpe a bụrụ na ofe vọọ ya, ha wee debe ahụ na ọchịchị ya na ọchị ya na ahụ ya afọ ya. Nnwere onwe ndị Igbo ka m nwa na-ekwu. Amadụzie ka anyị adị ka adịzie. Ọ na-abụ onye ori na-ezu ori, ọ na-akwado onwe ya ụzọ mgbafu, ọ marakwa na ndị nche na-akwado ụzọ ha ya esi wee nwụdi ya. Ka anyị na-achụnụ nke a, ka anyị maa na nnwere onwe ndị Igbo bụ onye nwa kacha mkpa. Enwere ọtara ebe ọzọ na-ekwu okwu inwere onwe gosi na ọsọ anyị nwannecha anya fụ na anyị emenwe ife dị ebe anyị nọ. Anyị azọta nwa onwe anyị n'ọka agbasa n'udo ka a na-ekwu okwu ya. Biko zisa ihe onyonyo a, afa m bụ Brother Paul Chigbo, ka emesịa nụ.